Imana a na-akụ ọgaranya akụ dịka mkpụrụ akụkụ na ngwuru ezinụlọ. Ọgaranya anaghị esi n'elu were ada. Eziokwu na-agbaka m mbọ ruo ego nri, mana ọgaranya si na chi were abịa. A na-akụ ya dịka mkpụrụ akụkụ. Ọnwekwa na ezinụlọ egwuru ajọ owere nwaguro anọghị ebe ahụ. Ngwuru ọbụla nwere ihe ha na-agabiga, mana ịmana ịbata na ngwuru dị otu a, o nwere onye a ga-azọdo ọkpa, ọ na-edi nabụ na ezinụlọ nwere ugwu, nabụ na ụmụnne na nwanne na-emekọta ihe. Ya bụ onye kwara ajụ wee buru ibu ara ezinụlọ ahụ, sikata ma onye ilo ka achị ngwuru anyị ọchị, kama ya ka m were ndụ m wee chụọ aja. Ya bụ ihe na-adị n'ọtụtụ ngwuru. O nwere ọtụtụ ngwuru ị ga-abata esi ha wish n'ezi a ị ga-adị ka ngwuru a. Nwanne m, ị ga-eme ya bụ ife n'ọfụ, maka na onye kwe chi ya ekwe. Ọ bụghị ihe niile ka a na-akọrọ onye asaida ihe gbasatara ngwuru. Ka unu bụ nne ha wee ji, ọ bụgoro na nna ekpokọta ha ngwuru, nne ekpokọta ha ngwuru, ụmụ ga-ekpotakwa ngwuru ha, maka na ebube agụ na-eche agụ. A na-eṅomi ezinụlọ eṅomi. Eziokwu na ịbata n'ezinụlọ, a sị na ofu nne na-amụ, mana ọ bụghị ofu chi na-eke. Ka njugodi gị ajụjụ, i chee n'echiche, kedu ihe kpatara ndị diọkpara adịghị enwe ego na ngwuru ezinụlọ? Diọkpara ọbụla ifu kpatara ego, ma na ya bụ diọkpara nọ n'ikpe akụ nna ya, maka na ihe dị n'ezinụlọ na-echere diọkpara na ọ bụrụ na achọ nna afụlọ, ịmala ya bụ ife. E nwere ike ịbịa na ngwuru, ọ dị ka diọkpara anaghị emewe, mana ọnya bụ aka ji ọfọ n'ezinụlọ. E nwere ike ọ bụrụ nyanwa bụ onye kwara ajụ wee buru ibu ara ezinụlọ, fụ na o lere ihe niile nke o nwere, na bụ na ụmụnne ya kpatara ego oyibo, ya bụ na ụmụnne ya na-eme ọfụma. Ọ na ịmarọ kwanyere ndị dị otu a ugwu, akpasuna ha iwe, ma mee ihe niile ị ga-eme dịka nwa ezinụlọ ahụ, ịfụ na ebube na ikikere nke ezinụlọ ahụ dị ọkpụtọrọkpụ. Ka m gwa gị eziokwu, egbubie ma zochie, ọ naghị ezu. Ihe ọbụla ị na-eme, n'anya ebe isi wee pụta, maka na nganga buru ụzọ n'elu ụwa, ọdụda ga-ekpere azụ. Ọtụtụ ọgaranya a na-aba bụkwanụ nne na nna chụrụ ya bụ aja, ọ bịa mezue n'isi ụmụ ha mụtara. Kedu ka isi akpaso ha agwa oge ị nwere mma nwoke, oge ị nwere ọgara ụfụ? Edebe agadi nwaanyị anya n'ọnụ, ọ dị ka eji ihe wee nwụọ ala. Ndewo na igenyere, tụsa ozi a ma sonyere n'ihe na-eme na ma YouTube. Aka m bụ nwanne gị Maazi-UC.